Video now? Yeah, it's already a video. The way you want to snap. Video, you get picture. Remember. That's where look from. Igbo community development children came from. So after this, you now look for a place. This is your song. Please, proceed. Yes, sir.
Ngwa bịa ka anyị. That is Nteje Development Union in London and Ireland. This is our Ada Kalaka Chia. Abo Rita. Oh, come. Ada nke na-akụziri Igbo niile Igbo. Maka na ndị Igbo na-akwakọ kaba lozozie na asụsụ Igbo dị mkpa. Onya Burita. Kedu ihe aba project ga? Igbo book collection. O de just akwụkwọ everywhere. Onye na-amara agwa ọmụta. Ọ bụla asụsụ Igbo. Nke bụ IK Odili. Connect ya. Nke bụ IK Odili. Ogologo. Ka ndị Nteje. Nke a bụlụ Chijioke Nwankwo ọ bụ so n'ibe a na-eme nwa ọ bụrụkwa na onye si m nsogbusi anya mma egwu a na-atụrụ abụ bụrụ ụzọ ekenekwa m unu o wee bụrụ Ikenga Abogu Ikenga Abogu esi ibe dịka Washington wee tie isi na London si ka ọ bịaba so long as ibe Nteje ebe ọ bụla anyị aga na anyị aga Ikenga Abogu anyị ekenekwa gị a sịrị anụ bụ arụ abụ na egwu a na-atụrụ abụ bụrụ ụzọ ọ ka o mere na-ekwe na opiom piorum
o si na Europe ọkwa Europe ka na ọ Germany ka Italy ọ bụ ndị bidoro obodo oyibo anyị wee mana na-eje obodo oyibo nke anyị bido nke nyaabụ nwa bụ ka ọ bụsịalị ọ wee bụrụ ọga m mgbe ahụ obi mbụla ekenekwa mbụ Chike Okuefuna anyị wee na-ekene Jude Achebe bụ the current president of the Development Union in London. Egwu a na-atụrụ abụ oburu ụzọ ekenekwa gị ekenekwa gị anata ọgụ anyị maka isi aga ekene ndị Nteje ba agbakozuru bazuru ka eme ndị Igbo niile nọ ebe ndị Igbo niile nọ ebe ndị Nteje wee kwụọ na line wee dị ka esi eme ya ekenekwa m na ebe anyị nke enwe bụ ọkwa ma Nteje-Abogu okwu ọma Nteje-Abogu ọkwa ya akpatakwala nya ada Nteje nwere kwechili ọ dịrị ịbụa ọnya ka ahụ ọ maka o si wee mịara ọ nọkwa ya a sịrị anụ bụ arụ abụọ ibe onye si wee bido bụ ibe onye si wee bido anyị na-ekene gị okwu ọma Nteje-Abogu ọ chara akwụ chatụ ya ibe gụọ akwụkwọ gụtụ ya ibe makwuo mma nwaanyị na asịrị anụ bụ arụ abụọ na egwu a na-atụrụ abụ oburu ụzọ dịje ekene m unu ekenekwa gị okwu ọma Nteje na mmụarụ Nteje mụsịrị na London ọba ajụlụ anọ na-ekene Rita ekene IK Odili ọ ka ọ dị anyị bịara ịza aba anyị na-aba ka anyị na-aza o nwere ebe ọzọ na ebe ibe niile dị bụ Nteje nke bụ ego dị ada m nwaanyị chara acha a sịrị anụ bụ arụ abụọ na ego dị si achara agụ eje o nwere ibe Nteje na-eme ọnụ na-anọrọ ọbọndịfa na-anụ ya n'ogidi amamogidi ka ogbunike ọrụ ogbunike mana ebe ọbụla Nteje na-eme na ọnọ ya maka na onye Nteje ka ọ ga na-elote ebe anyị na-elotesie ike ekenekwa gị ada mmadụ daalụ nnọọ ị na-emetụ ya mma ọ ka o si dị ebe a nwa nwoke bụ nke toro ogologo ebe na-eme ebe nọ n'ebe a na-eme ebe anyị ekene m unu Nteje-Abogu zuru oke mmụọ wee bụrụ imetara bụ nwa obodo ọ dị ebe a asị na egwu a na-atụrụ abụ okporo ụzọ ọ ka o si wee dị ebe a ekenekwa m unu ọ na London ka anyị nọ mali ebe anyị bịa mali You see, these people are taking pictures. What is on that time? Chalo. That's for you because I want to be able to say that book and I join I am is a blank. What if I am
Vamos
Check it, man. Ladies and gentlemen, I'm the head of publication and head of education, Lolo Blessing, Obi Allison, Blessing Gallery. Wanyoma, thank you so much for being a part of this. God bless you. We see you. We know what you're doing. Blessing, thank you, Ndobosi. Blessing, thank you for doing me, Mama. You got Mama no wow. Ogola. Nimkwere na aga no DJ nyene megu nimkwere o wempio biko fuala no muso ka mo huzo na process oyi bekwomia adi bona ni malema ani do soni chakaberola London we for onye China city ha Willie onye China special announcement ekele kwala me biko mommy na daddy Odili ano mo Odili kita hello London the lioness, I see you. God bless you. Hello London, Naga no Bikono. Hello Development Union, Bikono. Biko MacD, where are you? MacD, come to the... MacD, you're urgently needed at the sound spot now. Ever MC no, MacD, you're urgently. IG here, because 2 lost children not here. And we have 1 lost husband. This is Igbo Festival, Art and Culture in London and Ireland.
Every Igbo people gathered here. All the Igbo towns, they all gathered here to showcase their culture. And Nteje is included. Nteje-Abogu, beautiful of Germany. And we appreciate the leadership of Nteje-Development Union in London, UK, and Ireland. So this is Nteje-Development Union, United Kingdom and Ireland branch. And, this is led by Jude Achebe, and here is Ikenga Abogu. Ikenga Abogu is here, and IK Odili. This is Peter Ozwa Ekwalo. And then Nteje Nebe, and this is Rita, the one that wrote this book, Dance Me Publishing Company. So he has written a lot of books, as you can see. Oh, Nteje-Abogu. Yeah, the so ndị Nteje gbakọtụrụ ebe a ndị Nteje nọ na London. Anyị nwa bụ ndị sikwa esi bịa nọ ya lebe. Ọ nwekwa ife dị special ba meta anyị. Ife dị ebe abụọ bụ na ba anyela ndị bịara abịa certificate iji wee gosi